Good afternoon, sir. Good afternoon, sir. Ya mere ka ndị ere gị ọgụ ga-achọ sọnwụ ya nọrọ mana ahụ ọfụma mkwara ihu ka ndị ere gị ọgụ nkụ na olugbu kwara ihu gị ga-asọ nwụ ya ka mana ahụ ọfụma nsọ gị ga nọrọ Chineke agbaghị ọkụ I'm not Lucina. You're not coming. Never mind. ihe ọbụghị bịa nga Yes, sir. Eh, yeah. ọkụ mana ihe ọbụla m mere nga ga ịbara ihu akwụkwọ ju Yes, sir. ee Yes. Yes. ị na-ekwuli ụka m ga n'iru na enweghị ntafiu Yes, Governor. ya laasụ gị tọ nọ ihe na-enwe ụlọ Chineke agbaghị ọkụ Anyway. legwa anya na wọl aga na-akụ aka dị ike gị mbịara ịgbago injekshọn ọgwụ ọgwụ ka mbịara ịgbago ịbịara agadi akụrụ aka na-apata ụkwụ gị fọkọs on data wọlụ Chineke agbaghị ọkụ ịbịara aga akụgara m aka na-apata ụkwụ gị a sị gị bido ọtọ gị fọkọs na wọl gị para oche duru ọdụ fesi data wọlụ fesi data wọlụ fekpara ihu ndị na-elekọta ndị ara fesi data wọlụ kpa ihu ndị nlekọta ga ndị ara ịbịara aga bịa akụrụmaka na-apata ụkwụ gị apụ onye nwere ka iyi onye nwere ka iyi ọpa ndị anụ ka echaga the same color onye nwere ka iyi ọ gị ka m jụgwa disi gị ala gịnị nwe onwe nwe banda gịnị nwe onwe ten you Chineke agbaghị ọkụ ele ihe jesi na onwe panda onye nwe panda na iji mere na tigan onye na anị ka chaga the same color onye nwe ọ gị nwe wepụ aka na akpa gị wepụ aka na akpa gị go back asị gị tọ nọ ihe m sị gị dress back m sị gị tọ nọ kpacha ahụ nnọọ ka onye mere ọtọpsi gị bịa ga amụnwe akụrụ m aka na lapt Chineke agbaghị ọkụ aka gị ọ na-anọ otu nga aka imetụ gị akpa gị dum akenye ma na akpa skuulu gị ọ na-anọ otu nga ya bịa were fon gị iwe onye ebe I'm onye Anambra. ọ ga-awụ Nnewi ele saịdị ọwụ Nteje. ya wụ Nnewi akwụ ya Onye Nteje. Nnewi abi Nteje. ebe na Nteje Side Okuzu Junction. Ebe a ka esi eje Nteje. ebe na saịdị Ọkụzụ Ikenga. achọ m ịnụ gwụ maka ahụ shi ndị ahụ pụọ achọ m ịnụ olu ha dị a ha shi nga ha were olu ha nke ma gwa saịdị Mona comot. ịdị afọ ole 30.
elekọtala ndị ara mbụ Mba. mgbe ahụ eze gị weta ya close to screen weta eze ya nga iji ụmụ ole Enwere m nje akọrọ m nwa. iji ụmụ ole Akọrọ m nwa. gwo macha ponga hịtabi aga gị da gwo macha ponga ahụ Nọrọzi ebe a. Nọrọzi ebe a nọ. Miracle. You put your shift. Go away. ebere gị ugwu No, sir. ịmaghị ihe wee igbo ị na-ejiri igbo sị m mba kebịa nga etigere m n'ụsa tiyiri nwaanyị n'afọ olugbo ebere nga bụ ịsụ bekee elededishina nọnyere anyị Mba. eledisha nọnyere gị m hia Anọ m Port Harcourt kita anọ m na port ebe a. ị nọ Port Harcourt wụrụ onye nteje bịa nga etiri m bekee n'ụsa ti ịkpara ihu ụmụ nwaanyị fọrọ olugbo n'ime ahịa ebere nga dị etiri m n'ụsa Ewe niwe. keta isi ndị a na-edi ihe ọmụgwọ ha gatasịrị m mmanya ọmụgwọ ebere nga etigere m n'ụsa Ewe niwe o. mma gị na mpa ga-adị ndụ Ya. Bad ndụ. ọkwa ịmara ihe mmege nga ka ịbara ihu akwụkwọ m gaa n'iru Ya. Gawa n'iru. iji eyi pant Ya, ana m eyi pant. onye ogbi ọ gbaala gị enyi mbụ Mba o. gị na ndị na-anya mbalansị na-arụkọla Mba o. native doctor ọgwụla gị okwu ọlụlụ mbụ Ọlụlụ mbụ. Ya. oke dibịa agwụla gị okwu ọlụlụ ga-esi mba Ịma ndị side anyị na-eme dibịa rinne. dibịa gwara gị okwu ọlụlụ ya ịkpara ihu onye dibịa ga-alụ gị ebe m sị dasa dị gị na-eme dibịa elee ebe na-eme dibịa accept Emekwa m ya accept. Ọ gwara m okwu si ya mba o. Na ana m eji. nwaanyị mee ya accept Chineke amaghị ọkụ ka ịkpara ihu ndị eze nwaanyị ihe ya na mmiri Achọrọ m onye dibịa. Achọrọ m onye na-eje ụka ọfụma. Onye machu. onye machukwu iwere speaking in tongue unu ewere speaking in tongue sụlagbuo onwe unu ịchọ onye dibịa bịara ma gị enyi ga-ese mba chọga fine boy na-eche ụka ị ga hụ chọọchị ewere ihe mee brọda na sista brọda memba chọọchị na-alụghị ahụ ga enweghị brọda nọ na chọọchị ma ọkwa ya ma ọ pere ya wọrịọ gwara gị okwu ọlụlụ ya dị lọta onye Nke gwa m okwu ọ na-ejiri ego. oke onye brọda gwara gị ejiro ego Ejiri ego chacha. Ka m tagbu onwe m n'ahụ. kpa ihu gị yiri ahụhụ ịbịara ịgwa m sịrị ị ga-atagbu kpa ihu gị na shatne ka gị na polo naiti ga nọ n'iyi jiri ahụhụ ịbịara ịgwa m sị ka ị gwara gị eji ya ego dibịa bịara gwa gị ọ bụ oji ya ego Ya mere na m wee jiri ego mmeji ọnụkwu onye na-ejiri ego ka ụmụ anyị ghara n'eti ndọtọ gwara gị ụka o wee ji ya ego ya nwere ji ego ni mana m nwa achọrọ ịchọ kwa ihu mosquito coil bịa nga agwa m sị eji ya aka gị nwere ego ole tara nga gị akpata dị ego onye dị mmanụ imitation of modern mma bere ịgwa m sị cheta ahụhụ tekwara ihu ndị na-edekoreti nga mmadụ nwụrụ ịbara agata ịgwa m sị ịta ahụhụ ị ma ime echi yes ana m esi ya ọfụma gịnị ka ị na-arụ
And anyway, my provision shop, and a food store. Ụmụnne ga dị ele ID6. mmadụ ole tara ala gị Ito. enyụrụ anyụ mgbe ataghị agị Yeah. ele mkpughe Okay. Can't say I think ewo ọ na-afụ m ụfụ ozugbo. ewo ọ na-afụ m ofu ozugbo genotype gị AA. blood group gị A positive. kpọọ nọmba gị 081 408 47436. ngwa native doctors ọ ga-ese mba chọwa onye ji ego ịnọkwa 30 years chesewa ụmụaka ịchọrọ onye ji ego ebegha monostat na gịgaba chọọchị gama mishọnarị tụm onye na-akọsara deme prayer request line ya up chesi ka ụmụaka kpara ngaghị tụ onye ji ego tụwe na onye ji ego. Bishop, good morning. Good afternoon. Dada, may get respect over getting out serious. Yeah, go put on here. Don't come here, get shaka on that. I didn't see I think you get respect over getting out serious now. Don't cheat now. I didn't see this. Some they like me no like. I turn that noise it here. And if you're not going to bring you down, top man, then I'm going to some they like me, no like me. Chineke agba unu ọkụ dia. Wapingo. I say I turn that touch it there. Turn that touch it there. How would Bishop? How would? Say I turn that touch it there. Tọgbọ onwe gị na njọ lekwa atụtụ. Ochi iche ndị a na-agba mkpọ n'ala na fili. A sị gị atọ ndị touch it there. Iche anịma na-akpọ ha epu bịa nga bịa agwara m sị look at. Enyi a sị gị atọ ndị touch it there. Tọwa ọnụ gị ọkụma. Anama Church, Bishop, Anama Church. Tọwa ọnụ gị ọkụma ndị gọọmenti bụ ta ihe dị iche epu nọ n'ọhịa. Gorilla. Why woman can get a church? Oh, come on, you know, I'm going to get body walk. Ever, my dear Bishop. Oh, yeah, the phone now, I can't pick up a glass. Bishop, come go at this phone now. Hey, no. Oh, that kind of flesh on her, but no, all of that. Okay. No, all of that. You turn in our generator. They might say, she the way full straight. The way full now straight. The way full now straight. Bishop, I don't know from phone. Okay, you couldn't have walk. Hey, I want to put out there. What put out there? Hey, I'm gonna call one there. Oh, my dear brother. I call your junior brother. Yes. I know the flash. Now, God, that thing, I hope I hear some English and I can't know the flash. Say that on noise out there. But I want to make a noise here. I want to make a noise. Where is it? Everyone now, Coco Cononga. Can't salute Dodge. Yes. Where is it? I want to come. Ofun there. I call when you go for more about my shoulder. The one you're there. I'm my other state. Hey, that guy making a noise is there. You have a phone. I won't see him. I will bring you down here. But I want to make a noise here. You see, somebody in the day, I come guess the name and what somebody in the day, Okay, all one senior man on one side. When you are ready, you come back, my friend. Bishop, I don't know.
Don't come here to distract me. Maybe I got very serious.